Ekele ngo ya mana ege anyị. Nare maka iso anyị n'isi ọmụmụ anyị n'ụbọchị nke taata bụ gọọmenti. Isiokwu anyị chọrọ bụ gịnị? Gọọmenti onye isi oche. Ya ga-eleba anyị n'ụbọchị nke taata bụ gịnị? Ọrụ onye isi gọọmenti dịka onye isi gọọmenti. Ihe nke a pụtara bụ na oge mgbe anyị kọwara gị na gọọmenti onye isi oche bụ mgbe obodo ghara ike ịchị obodo na ịchị gọọmenti anya n'aka otu onye nke a na-akpọ onye isi ala. N'ụbọchị nke taata anyị ga-eleba anya na ya bụ onye isi gọọmenti nke bụ onye isi ala n'ọrụ ya dịka onye isi gọọmenti. Ọ bụ onye isi gọọmenti, kedu ihe ọ na-arụ dịka onye isi gọọmenti? Nke bụ gịnị? Ọ na-elekọta aka gọọmenti dị iche iche. Oge mbụ anyị kọwara gị na gọọmenti nwere alaka dị iche iche mebere ya. Ya bụ onye isi gọọmenti na-elekọta anya hụ na alaka niile na-arụ ọrụ nke ọma ma hụ na ihe na-aga ọfụma n'obodo ahụ. Ọzọ bụ na gịnị? Ọ na-arọpụta ndị ndụmọdụ na ngalaba dị iche iche. Ile anya n'obodo, ị ga-afụkasị na ndị mmadụ nwere afa dịka onye ndụmọdụ onye isi oche na ihe gbasara agụmakwụkwọ, onye ndụmọdụ onye isi oche n'ihe gbasara mmefu ego na mmekọrịta obodo, onye ndụmọdụ onye isi oche n'ihe gbasara ụmụ nwaanyị. Ọ bụ onye isi oche ka ọ dịrị ịrọpụta ndị ahụ niile bụ ndị ga na-abịa ndụmọdụ. Ndị a na-abụkasị ndị ọkachamara na ngalaba ahụ ha na-anụ ndụmọdụ ahụ. Ọ bụ onye maara ihe maọbụ onye maara ihe kpọmkwem, mara ihe a na-akwụ, mara ihe ekwe na-akwụ na ya bụ ngalaba ka anyị nwụ gọọmenti maọbụ onye isi oche ndụmọdụ na ya bụ ngalaba. Ọzọ bụ gịnị? Ọ na-etinyere ndị omebe iwu ọnụ dịka n'okwu mmefu ego. Ọ bụghị ihe niile ka ọ na-etinyere ndị omebe iwu ọnụ. Ọ bụ ihe gbasara ya na onwe ya maọbụ obodo na ya bụ ndị omebe iwu. Abịa na mmefu ego obodo ahụ, ọ bụ ya ga-enye n'anya iwu ihe ndị omebe iwu kwuru. Lee anya n'ihe a ga-eme na ihe a kwesịrị ime, ego ọ ga-emefu na ego a ga-abata, hụ ma ọ ga-etinye ọnụ, nke a ga-apịa ọnụ na nke a ga-akwalite. Ọzọ bụ gịnị? Ọ bụ ya bụ onye isi ndị agha na ndị uwe ojii dịka anyị siri mara n'ala anyị bụ Naịjirịa. Ọ bụ onye isi ala bụ onye isi ndị agha na onye isi ndị uwe ojii. Ọ bụ ya ka ọ dịkwara. Ọ bụghị iwu na onye ahụ ga-esi abụ onye isi agha n'oge mbụ. Nke ahụ elere ọ na-erite dịka gịnị? Onye isi gọọmenti, ka ọ bụ na ya ka anyị na-eleba anya n'ụbọchị nke taa. Ọzọ bụ gịnị? Ọ na-ekwu mgbe steeti nọ n'ọgba aghara. Oge ụfọdụ katakata dị n'obodo na-ebute gọọmenti itinye aka n'obodo ahụ. Mgbe o kwuru na steeti dịka ihe ndị bekee kpọrọ nke bụ gịnị? State of emergency. Mgbe ya bụ onye isi oche maọbụ onye isi gọọmenti tinyere na steeti a na ọgba aghara dị na ya, a ga-achịtụ onye nọ n'onye isi oche ahụ, nwere onye ọzọ ọkachasị onye agha tinye n'onye isi dịka onye isi steeti ahụ n'oge ahụ ọgba aghara ahụ. Mgbe nke a na-eme, ụfọdụ ndị mmadụ ọkachasị ndị agha ga-abịa n'obodo ahụ rie nne ejiri egwu na ọgba aghara maọbụ katakata maọbụ ndị omekome ahụ n'obodo ahụ na egborosiri ha maọbụ kwakapụ n'obodo ahụ, udo na ọṅụ ya nachiata azụ. Ọzọ bụ gịnị? Ọ na-arọpụta onye isi ụlọ ikpe. Onye isi ụlọ ikpe dịka anyị gwere bụ na ekere gọọmenti ụzọ atọ. Nke bụ onye isi oche, ndị omebe iwu na ndị ụlọ ikpe. Ọ bụ onye isi oche ka ọ dị ịrọpụta onye ga-abụ ya ka a nọ n'isi ndị ụlọ ikpe. Cheta na ọ bụrụ na ndị obodo ahụ maọbụ ndị ọka iwu nọ n'obodo ahụ akwadoghị onye ahụ rọpụtara, ọ gaghị aga n'ihu n'ihi na ọ bụ ha bụ ihe ga-ewepụtara ya ndị nwere ike, ndị tozuwere etozu iji ya bụ ọkwa ma wezere aka ya họrọ onye ọ chọrọ. Ọzọ bụ gịnị? O nwere ikike ịgbaghara onye ọbụla njọ ya n'oge emume. Otu ikike gọọmenti nwere bụ otu ike onye isi ala nwere dịka onye isi gọọmenti bụ na mgbe obodo na-eme emume dịka mgbe Sanachite mgbe obodo ahụ nwere onwe ya, n'oge ekeresimesi maọbụ oge ncheta ọmụmụ onye isi ala, o nwere ike ịga n'ụlọ ikpe maọbụ ụlọ nga rọpụta ndị mmadụ ọ ga-agbaghara njọ ha dịka onye isi oche. O nwere ike ime nke a site n'ikike gọọmenti nyere ya maọbụ ikike o nwetara site na gịnị? Ka o so ya bụrụ onye isi gọọmenti. Nke ikpeazụ bụ gịnị? Ọ na-ekwu ka esi emefu ego n'obodo. Cheta oge anyị gwara gị na ọ na-etinyere ndị omebe iwu ọnụ n'ihe mmefu ego. Oge ahụ ka ọ dị ka gịnị? Ọ na-ekwu ka esi emefu ego n'obodo ahụ. Ekele ngo onye ọma na-ege anyị ntị maka isonyere anyị n'ụbọchị nke taata n'ihe gbasara gọọmenti na onye isi oche. Ndewo.